Igbo anyị abịa. Anyị niile nọkwa n'o. Anyị niile. Igbo anyị abịa. Ndị ọma. Na ụmụazị onye sebe n'aka o. Ndewo. Kedu ihe Adaobi na-emezi anya? O nwere ihe ọ na-achọ. Ihe Adaobi na-achọ. Anyị nọ ebe na-akwado ụmụnne anyị nọkwa n'ebe a o. Tata niile anyị na-agagharị n'afịa. Ya bụ anyị na-eri nri ụzọ. Papa jide iwe. Jide iwe. Mommy, thank you. Ndewo.